nege m tekene kwa m Uwazuruike abịakwa na face Ijele. Uwazuruike abịagoba face Ijele, o si na Ijele na disrespect. Edokwa m na ha na-abụ na azụ awin of akpa. Is it na nwere ha na-aghọtazi na nke ikpeazụ. Mana anyway, ka mgbu no nkịtị kwụ nene video ihe Uwazuruike si na Ijele mere ya this time around. Ekene kwa m nene this video. Ndewono. Ọ n'Igbo ka m ga-eji eme vidio anụwa. Obi adịchara mma maka vidio anụwa m na-eme. Maka na n'ụtụtụ a ka m na-aga na social media wee fụ na on Ijele speaks ka m fụrụ ya gbasara cross appeal by the federal government ese ka egbuo Nnamdi Kanu ka enye ya death penalty. Mgbe m gụtara ya, m sendụrụ message to Aloy Ejimako ka m confirm ma ọ bụ eziokwu. So Aloy Ejimako message this evening wee reply ya m sị ọ wụ eziokwu na federal government send their own cross appeal since Igbo Nnamdi Kanu asking for death penalty. Ihe dị otu a gbarụrụ m anya. And ọ dị rampant na social media such mụ afọrọ ya. Ihe o ji na-ewuta mbụ otu onye court of appeal release anyị ga-ejide aka na ihe court of appeal kwuru. Anyị ewere oke amamamụ ihe chọọ the lawyers nwetara the judgment chọọ onye dịka Mike Azokome, chọọ Ifeanyi ka ọ na-aza Ifeanyi Ejiofor. That young man, very hardworking. Si n'azụ ga-akpọta ndị senior advocates of Nigeria. Mgbe emege ihe a, ọ kwapụtara m tie mkpu ya. Ebidokwa n'isi gaa na High Court na case ekpebiri na a ga-ejide aka ebe a on Aburi will stand, on Court of Appeal will stand. Mgbe a ga na-akụ mgbamgba ya na-akụ mgbamgba ya na-akụ mgbamgba ya all over the world, ihe na ga-abịa federal government. Ihe a na-ekwu obey ya own law or show me the law. Mgbe aka a na-akpụ ya ka egwu obey ya own law, obey ya own law. Emegide ike gwụ ha ga-ahapụ ya. Betu ndị ọkachamara, ndị oburu nna ha ụzọ mụta dị ọkpara, so onye ha ma ịpụta na social media ha na-akparị gị, ha echi n'azụ ọ dịka izu agbara agba ka emegide Nnamdi Kanu. Chi n'azụ gaa ha dabido n'isi na High Court dobo ya ikpe. Mgbe m pụtara na-eti mkpu ya ka ọ pụtụtụrụ aka mgbe onye ga-echeta ha na m pụtara na-eti mkpu ya maka ụmụ onye unu kpọrọ ụgwọ. Kekọ n'ụgwọ unu kpọrọ ma ọkwa na Nnamdi Kanu m mepere redio Biafra London hapụrụ ya kwụsị ụgwọ nọ na ya. Ya esi n'azụ m ga-rejisazie redio Biafra London si na ọ bụ nke ya. Recruit unu ụra arịsị tinye unu n'olu si ngo unu nọrọ ekwuru ahụ Uwazuruike unu kpọọ ya unu ege na ihe ọ na-ekwu. Ihe unu na-eme anaghị egwe m iwe maka ama m na arịsị na unu n'olu. Mana ihe ndị a abụrụ ihe m na-eche maka na ọnọdụ m dị iche. Ọnọdụ m dị iche. Ihe m na-achọ bụ Biafra. Na Biafra a na ọ sọrọ onye ọwụ na mee m ana m ele onye ahụ anya
ọ Biafra ahụ ka m na-elere anya mpụtasị na-agba agụrụ m ya ọ na-agba ogoro m ya ya m na-ekwu taa m gaa na-ekwu ya m ga-agbachie nkịtị ibu na asịgo na a na-ahapụ ya m ga-asịsị jide ya maka ihe ọjọọ mere m mana iwe nwanne a na-eru n'ọkpụkpọ ọtụtụ n'ime ndị unu na-asị taa na-eche na ndị dị against Nnamdi Kanu na-eche na ọha nwachọ ka egbuo Nnamdi Kanu ọ wụrụ ndị na-agba mbọ ka arapụ Nnamdi Kanu ka m na-ekwu Ijele speaks now ụfọdụ m gara sị ị na-aja ntị ha na-ekwu ana m eme isi ihe ọ na-ekwu o lekwe Ijele speaks lekwe Blessedom na ndị ọzọ anụwa dị critical about Biafra nke ọbụla ha nọ ha ọbụla ha na-ekwu na ege ha ntị achọrọ m ịghọta why ha ji dị critical about Biafra Ijele speaks na ndị ọzọ ha na-akpọcha m Ojukwu iyi akpọ m iyi mana ọ bụ ihe m na-ajụ ihe m na-ege ntị kedu ihe ndị a ji na-ekwu otu a m na-amụta a lot of things from them and isi na-aga ige ha ntị ihe na-eme n'ala Igbo taa ọ dị mma otu eyi chenji isi na Biafra na-egbu isi ndị Igbo ọ ka anyị kọwasịrị ndị na-egbu isi ndị Igbo aka maka ị na-achọ Biafra so unu eche na ndị na-ekwu emegide akparamagwa ndị si na ha na-achọ nwere onwe Biafra na-aga na-aṅa ha ntị mụa Uwazuruike na-aṅa ha ntị mụa ya na-akpọ Blessedom awụ m fanụ ya ọ nọ for hours na social media m ga-anọ until ya ekwusịa ma m enwere time ma m enwere time m ga-eji nwayọọ sevuo ya mgbe m nwere time ma ekesịa ya maka ihe niile ọ na-ekwu na-aga n'anya ya maka na ya nwa afọ Igbo chọrọ ọdịmma ndị Igbo ọgwụ ụsọ ndị na-ekwu maka inwere onwe Biafra bụ ndị chọrọ ọdịmma ndị Igbo enwere ndị chọrọ ọdịmma ndị Igbo karịa anyị nwa anyị ncha na-ekwu maka Biafra so ka m si na-ekwu mbụ ọtụtụ n'ime ndị unu na-eche na taa na a ga-egbu ha ga-akpa ha maka na ha na-asọpọtụ Biafra ha na-asọpọtụ Nnamdi Kanu ha nwa chọrọ ka arapụdo Nnamdi Kanu karịa unu nwa bụ ike unu nwere akwụna na soshal midia enweghị unu ochie ọ bụla chọchọchọchọchọchọchọchọ na soshal midia bikọs ha sị na unu ji m mkpọrọ ihe aka m ekwe ka arapụ court of appeal judgment go back to high court aka m ekwe a sị na agwara m aka m asị mba aka m ekwe mana anwụ na ahụ n'ahịa unu mere enwere so many things gaga on unu na-amarọ ama m mbọ anyị gbara na ka arapụ Nnamdi Kanu even before then unu na-amarọ ka m kọtụrụ unu obere just one of them enwere ofu onye m na-akpọghị aha mana unu nwere ike ịma ofu onye na-achọdụghị igwere appointment e nyere ya because of Nnamdi Kanu onye ahụ bụ onye ihe na-agakọrọ mụ na ya na-agakwa m ntị n'olu oge e nyere ya appointment mkpọ ya ikene ya sị na ịgba congratulations ya sọ maka gịnị nsọ appointment nyere ya appointment ya sị ya ma wekwa ya nsị gịnị mere ya sị m legodo anya na kwa otere na ya kwuwere sị rapụ Nnamdi Kanu na ọ bụrụ na ya bịa were ihe a ugbu a ọ dịsị ka ya na-eso na-asọpọtụ ka ejide Nnamdi Kanu nsị ewo sọ ọnwụ maka ihe iji chọrọ ịhapụ ya maka Nnamdi Kanu so Nnamdi Kanu ịhapụ ya ga the more reason why ị ga-eje were the appointment ya sị m kedu otu ọ bụ m si yes because ndị na-ayọ ka arapụ ndị Nnamdi Kanu bụ ndị nọ nga ahụ eso ha nọrọ ya mana gịnwa nọrọ nga ahụ ị ga-ejizi aka gị na-eteku the decision ya sị ya m kwuru ọwa eziokwu si yes si nọ ya ịnọ n'akụkụ na-ayọ ndị nọ na gọọmenti sịsịrapụ Nnamdi Kanu ma ha na-ekwe ahapụ ya
si betu ugbu ha si gị batazie ka ị soro na gọọmenti a gịsị na ị chọghị ịbata so ịbatazie ka esoro na-eteki decision ahụ a sị na eruo n'ukwu kalabin ajụwa kalabin kedu ife ị na-amị ohi m kwuru convince onye ahụ o ji were appointment ya ekwe m nkwa na ya ruhu ana enweghị ihe isi ya na ọrụ ọbụ ya imere n'olu ọhịa izizi o bidoro mba ka arapụ Nnamdi Kanu enwere onye ọ na-eme itụrọ ndị ọnụ na-eru n'okwu ma ọ na-aga aga ọ ga-akpọ m gwa m na elekwebe ya na-aga ụgbọala maka Nnamdi Kanu ya pụta ya gwa m lekwa ihe kwuru ebe ahụ enwe onye a na-eme itu na corridors of power ọ na-eme itụrọ ihe niile ọ dị issues federal gọọmenti rezuru enweke m na-amarụ from na Nnamdi Kanu si gbuo ndị amị gbuo ndị place mee nka ọya ka ha bie asị hey na federal gọọmenti ji yọkwa ndị finish gọọmenti ka ha kọọ na Simon Ekpa mkpọrọ orisi ụgbọ atụrụ Simon Ekpa mkpọrọ ọwụzi mgbe a ga-abịazi hapụ Nnamdi Kanu na Naijiria na enwere ka ọ dị ebidokwa kwuo nke ahụ n'ikpeazụ after so many months ka federal gọọmenti bịa sọpedala si oke kekwa ihe a ga-eme na oke fine a ga-ahapụ ya bet ọ ga-awụzi house arrest ka a ga-ahapụkwa ya ka ọ gawa back to London na ọ gakwa ugbu a kekwa n'ọkwa na o mekwere ihe o mere mbọ jọmp obel onye ahụ akpọba m sike ihe m na-eche between house arrest and ịrapụ Nnamdi Kanu si gwa ha ka ha hapụ ya ka ọ gaa lụọ ụmụ ya na nwaanyị ya si ha mee otu a ha si mee nke m nye ya 90 days so ọ gaa lee ụmụ na nwunye ya na ụmụ ya ma chigha azụ Naijiria ma ha file ma ha chọọ ha trọst ya ha ga-adị surprise na ọ ga-anata ya ka aka na-ekwu na ha sọjesi maka mgbe ahụ federal gọọmenti asọpedala anya ya na-anụzi na okwu gaghachi na high court n'izizi I was thinking na ọ bụrụ na otu ahụ esi rapụ m sị m gaa lie nne m within 90 days bịaghachi ka ọha chọrọ ime Nnamdi Kanu m sị oke ọ ga-awụ until I got to high court ebupụtazie evidences the worst evidences ebupụtara ka ọ bụla ebupụtara ndị kpọrọ onwe ha senior advocates no argument no objection no nothing and then admit SBS nka eme admit SBS nka eme admit mana ajụsị ọ bụghị ụmụaka ka emegide ebe a ka ọkwa ihe eji enye judgment ka emegide ọ gbapụtara mgbe ha tie mkpu ya mana ụgwọ ụlọ kpọrọ m amakwa unu cheta ihe niile ahụ kwuru oge ahụ maka unu kpọrọ m ụgwọ ndị ụgwọ ahụ kpọrọ unu ihe dubego unu na ala mmụọ taa ka ihe mere Uwazuruike mere Uwazuruike butere unu ndụ unu sị unu chọrọ ọnwụ Uwazuruike wetara ndị Igbo ndụ ndị Igbo sị ha chọrọ ọnwụ non-violence wụ ndụ violence wụ ọnwụ m ga-amụsị anyị mmụ ka esi eweta eme ndọrọ ndọrọ inwere onwe so through non-violence a na-eme through non-violence mụ na nwatakịrị m nyere redio Biafra ka ọ handụl apụtasị na ọ ya bụzi onye isi unu ahapụ Uwazuruike sobe ya unu rapụrụ ndụ sụwa ọnwụ n'ọnụ elu nwa aha si na Uwazuruike mere nke a mere nke a mere nke kedu nke m mere unu eduga ya kụgara ya kakụgara ụgbọ unu anaghị akụghị ya onye na-abụrụ lọya na-apụta na court na-agwa a judge to normal law show me the law you can't convict me you can't jail me
isi ọ dịka onye ahụ mma ịnọ n'elu ese I will defend myself. Even mụnwa now as a lawyer for so many years. Esigodu taa na mkpọrọ mmadụ iyi ma na mkpọrọ mmadụ ihe mma pụtasị I will defend myself. M ga-achọ lawyer ọzọ ga-edefend m.